Igbo onye ajụrụ ya na-ekwu obodo were ọnụ mara m n'ofe mfeferiko nwata tụrụ na ngada nne ya nwanne ya tọrọ ikoro tụọrọ ekwe ụcha nụ ntị ndebe anyị nkọrụ na akọ n'akọ ka eji agba ma were na-amụta ihe bụmụnze m ọzọ kwa nna m gwara m na ọ na-eme eze mmụọ kwacha akpịrị ụmụ mmụọ ege ntị ọ sị m na ọchị anakwa ha atọ eze mmụọ na ọchịta eze mmụọ ụmụ mmụọ akụpụsi onwe ya isi na ya ka ọ na-ewekọrọ m akọ sị m na nwa ma nna ya ma ndị ichie na onye ma ndị ichie amaragwo ndị mbụ na ndị egede ọ sị m na ndị mbụ na ndị egede n'ọkwa na ha nwawo ndị mmụọ ahụ anyị na-anụ na ntị na ya ka ọ na-ewegwa m na dịka Igbo si asị na anụ ji eze arị elu ma o si n'elu elu n'otu aka ahụ na nwata nne ya na-esi ogiri na ọmapụ ijiji anya kpọrọ ọ na-eme ka nghọta na nwa ọ na-eso nne ya eje n'ihu ọkata na ọ na-akọ ụmụ ọgbụ ya ama ihe a na-etu ndị mmụọ ndị be anyị kwadebe m na nwata nta ibe m nọ na-aba mba ọgụ ka nna na-agwa ya nwa obere nwa na m ga-etikapụ ya ahụ na m ga-akụ ya eti nkakọrọ pan nna m wee chịba ọchị nna m kpọọ m ọ sị m kedụ ka m si ma anaghị m egburu ya nwa obere nwa nsị nna m na onike na mma anaghị ama apụ egbugbu n'otu aka ahụ na-enweghị ebe o ruru agụ na mgbara n'ọhịa nta nna m wee nwa amụ ọ sị m gedo ntị na mene nekwara mmadụ anya n'ụwa na odekwu na-epekwe mpe n'ọhịa ka arụsị ji akpa ike ji adọ na small size maka ọhụ aha na n'aka na abụ ka eji egbu ya na ya ka ọ na wee kọwara m akụkọ ka agha si wee daa n'obodo anụ nna anụ ama wụrụ ebe ha na-aza eze a na-ekwu n'ezie na ọkwa na anụ kacha ibe ya ike ga-achịba na onye ụjọ anaghị achị igwe ndị agha ọma wụrụ ihe mere eme ndị be anya kwa n'ebe ya wa anụ nna anụ anụ na-acha anụ kacha ibe ya ike ka nkịta pụtara gbaa ụja n'oke ọnụ nkịta na-ekwu n'ọkwa ya nwawo anụ gba aka wee jide ndị bụ egbe na ndị eri n'ọkwa ya nwa na-amụ anya mgbe ibie na-ehi ụra n'ọkwa ya na-achụ ndị ohi ọsọ na ọchịchịrị n'ezie ọma wụrụ ihe mere eme nkịta na-ekwu na ha makwa ndị ka o ji eme agbọọ dịka izu agbagharịa na dike dị ọra mma na ya oke nkịta kwa nnọọkwa dike ka ya wee mee nke a hụrụ n'anya si jake n'ike bụ ihe ogbu echi n'echi kwesịrị ya na enyi Igbo bụrụ nze nwa ọzọ nna m gwara m na ofe kepụtara izu eze ebe ndị nze na ọzọ nọ n'ọkwọ m ka ọ na-akpọ oku ọkwa n'okwu a nkịta kwuru ka enyi ji wee were iwe na ọnụma pụtakwere nkịta mgba were ọkpazọ wunyụọ nkịta anya enyi na-ekwu na ọwụ ka isi nwanze ahụ na-asịkpu ihe okpukpe chinechi nwere ndị ọ na-ekwesị ekwesị enyi si na-eke n'ihe n'ọkwa n'isi egburu isi gbuo agba n'obodo anụ na anụ ahụ ọ na-asụ na ejiri enyi wee kwụọ ọnya kedu anụ ọya amata na sikpu ya wee nye ekwu echi na-enwezi anụ ka enyi n'oke ọhịa ya pụta ka ya hụ na enyi Igbo ndị mụrụ nze m ọzọ nna m gwakwanụ m na onye na-etiwu mmadụ nwere onye na-etiwu ya ọ gwara okwu enyi kwuru ka agụ nụrụ agụ wee were ọsọ were ije pụtakwere enyi mgba dọwuo enyi wee nwụrụ n'obodo anụ na anụ ahụ ya ka agụ nọrọ na-aba mba ọgụ agụ na-ekwu n'ọkwa ya wa agụ na-eche mba oke agụ tajiri egbe n'ụgbọ na ọgbọ n'ọkwa na-ebe ya wa agụ na-eche oke ọhịa na ụmụ anụmanụ chụzọ ha ji dị ebe manụ ugwu ha arụọla na sikpu ya wa agụ ogbu echichi na ọ na-eme agụ bata mgbada awara ọsọ na ihe ya wa agụ ji eme ire dị ya na mbọ na ebe agụ na-eche agụ na nnu ndebe anya kwara okwu a ya wa agụ kwuru ka ọgụ m nụrụ ọdụm wee were iwe na ọnụma pụta wee dọgbuo agụ na-ekwu na ya wa ọdụm na-egbu agụ ọ na-ajụ onye nwe ụda agụdụ na ya wa ọdụm anaghị eme mkpọtụ n'ihe dike na-eme dị ya n'obi ọsị anụ nna anụ a na sichie ya eze n'ọya ka eze ruru enwezi anụ ka ọdụm ike na ya pụta ka ya hụ n'anya na-abụ egwu wee nọ n'obodo anụ nna anụ a ọdụm gburu agụ ka ị na-eji atụrụ ọgụ ọkwọ m ka ị na-achọ ndị be anya ọkwa na ya wụ ebe anụ nna anụ anụ na-adụbighị ike maka na enweghị kara obi ya atụrụ ọdụm ọgụ ka ijere pụtara na-ekwu n'ezie na-anya obi awụrụ dike na ọdụm ya pụtakịrị ka ya na-abụ gbaa mgba na odegwu na-epe mpe eziokwu na arụsị na-adị ike na ọ na-abịa na small size ka m na nsiri ya gwa m anụ nna ana wee chịwa ọchị jụrụ ijere kedu kwene ka ya nwa nza ha gwara o ji agbasa ọdụm gburu agụ mgba a na-asị ya na onye na-amakwụghị ka ya na onye nwụrụ anwụ na onye na-atụgara onye ka ya ọgụ n'ọkwa ọnwụ ka ọ na-akpọ oku asị ijere ya na-akpọ unu na agụ ya adọgbukwu ya ndị be anyị ya ka ijere na wee gwa ha n'eziokwu na ene nna mmadụ anya n'elu ụwa n'ọzọ ya n'ụwa ọgụ o ruezie nke ọnwụ ha bịa gbuo egbuo ọdụm na ijere na-ebido ya wa ọgụ n'ezie ụmụ anụmanụ na-ekiri ndebe anya ka ijere na wee rikpuo ọdụm n'ahụ na-atọ ọdụm na-atụgbugharị onwe ya na nkwụ na-atụgbugharị onwe ya n'ụzọ ọdụm wee kụkọta onwe ya na na-akụgbuo onwe ya anya ijere wee rịpụta sị ha na ike dị n'ịga n'ihi ogbu ji egbu agwọ ọ sị ha n'eziokwu that the smallest among all can become the greatest na ha chie ya eze na ihe dike mere sị na dike aka na anaghị ekwu na nkịtị na-anya obi awụrụ dike ọkwa na-ekwu ekwu a na-eme eme nne nna ana wee chie ijere eze wee wuo ka o si chịba ekene ya eze ya adị ndị be anya kwa n'aka nna m kọchara ka ọ sị m na ihe nji amụta n'akụkọ a wụ n'eziokwu na the smallest among all can become the greatest na onye nna mmadụ anya ọ sị m ka nwoke aha na nwoke ọbụla nwere ike nga
na ike ngawa ihe eji eti odegwu na ka ọwa na n'aka na abụ ka eji ebu ya na nwoke ọna na-ana ibi ya na-aja ụpa na-echi ya wee na-agwa gị nwanne enenekwana mmadụ anya a sịkwana na m agwa gị onye m na m ga-agwa ahụ ezigbo ọyị karịa onye m na m gwara gị agwa arọbinago m ji eje ọgụ tụrụ m ka m naba